ndị ntorobịa Anambra steeti agago n'ihu wee na-ekwe n'isi ka nwangwere na ọchịchị enwere ugbu a na Anambra steeti nọ n'aka ọkammụta Chukwuma Soludo dị ha arụ mma n'ihi ọrụ ọma dum ha gụpụtara aka na-achị steeti a na-arụ na Anambra steeti na nwatakịrị oge o ji wee bata na ya bụ oche mere ha ji wee na-ekwupụta hụ ha na ha ga-akwụ ya n'azụ maka ịchị steeti a nke ugbo abụọ. Ndị ntorobịa bụ ndị nke kwupụtara nke a n'oge ha mere ngagharị n'oge emume Easter nke ha kpọrọ na ha kwụ solution n'azụ, bụkwazi ebe ha nọ wee kọwaa na ọrụ ọma dịgasị iche iche aka na-achị steeti a rugoro na steeti a naanị n'ime afọ abụọ emego ka ha nwee ike wee kwudosie ike na ya bụ okwu iji wee kwupụta na ha ga-akwụ ya n'azụ maka ịchị Anambra steeti nke ugbo abụọ. Ka Chibụzọ Obidike kọchapụrụ gị akụkọ a. Ngosipụta ahụ bụ nke ebidoro na ọgbakọ dọkịnta Alex Ekwueme nke dị n'Ọka ma sikweziere ya wee pụọ na Junction Aroma bụ nke gbadabakwaziri Regina nakwazi Junction Unizik esikwara na ya wee ruo Ngozika Housing Estate bụ nke anọkwara wee banye n'ụlọ nkwari akụ dị iche iche nakwa ọdọ ndị ụgbọala iji wee kwusaa ọlụ ọma gọọmenti nọ ugbu a na-alụ. N'oge ọ na-ekwu okwu na mmemme ahụ, onye kọmishọna na-afụ maka ndị ntorobịa bụ Maazị Patrick Aghamba kenere otu ahụ maka echiche ha chepụtara iji wee kwado nakwa bulie gọọmenti na-achị ugbu a enu. Ọ nọrọ n'oge ahụ gụpụta ọtụtụ ihe ọma gọọmenti steeti a rugoro wee nye ndị ntorobịa ma kpọkukwezie ndị Anambra ka ha sonye n'amụma gọvanọ Soludo. Na ntụnye ya, onye ọchịchị nchere oge okpuru ọchịchị Anọcha bụ Chief Gerald Ọzọ kwuru na ngagharị ngosipụta ahụ bụ nzọmụkwụ nyegara ihe kwesịrị iji wee kwusaa ọlụ ọma gọvanọ Soludo na-arụ ma chetakwara ndị mmadụ ọtụtụ uru ha na-elita n'ebe ọ metụtara inwe udo nakwa agamniru na steeti a. Ọ nọkwaziri n'oge ahụ kene onye nchịkọba nke mmemme ahụ ma bụkwaziarụ onye isi ndị ntorobịa na steeti a n'ebe ọ metụtara ọkọlọtọ apụga bụ dọkịnta Tochukwu Obiadị kwuru uru mmemme ahụ bara n'iji kelee aka na-achị steeti a bụ gọvanọ Soludo maka afọ na-abụọ ọ nọgoro n'ọchịchị bụ nke o kwuru na eji ya akwado ya n'ihi na eto dike na nke o mere ome ọzọ. Ụfọdụ ndị ntorobịa bụ ndị gụnyere Maazị Morgan Obidimma nke si Ọkpụnọ bụ onye kwuru na ọ bụghị onye otu apụga, onye ogbo ya Maazị Chibụzọ Nweze onye si Ọka, ha nọrọ n'otu lụtụ aka na mwugharị ewugharịgo steeti a n'oge na-adịghị anya ma kwukwezie na ọchịchị nọ ugbu a bụ nke kwesịrị.